nke onye chiri na zere. Ọdịnala nke taa bụ nke na-adụkwa ike, nwere ike ijide famili gị kpochapụ. Nke bụ ịgba àmà. Ịgba àmà na-eme mmadụ anwụọ ọnwụ ike, maka na ọ bụrụ na ị bụ onye ọ ga-abụ asị gị gị jụtagwolo onye a ihe, informat, ndị a na-arụ informat ha na-anwụ ọnwụ ike. Ị na-anya onwe onye na-arụ informat na ndị a na-agba àmà na-anọ ogologo ndụ, ha na-anwụ ọnwụ ike, maka na infọmeshọn ma ị nwetara unye ị mara ihe onye ahụ ji infọmeshọn ahụ wee mee. And ị na-anya ndị na-arụ informat, ndị na-agba àmà na-aka anwụ ọsọ, na-ebudi onye ha na-enye dị infọmeshọn ụzọ anwụ. Mana onye ọbụla na-eme maka ihe ọ ga-erite. Ị mara na ezinụlọ gị ka ị na-ebutere abụmọnụ, agbụrụ gị ka ị na-ebutere abụmọnụ. Jee chekie onwe onye na-agba àmà. Ndị a na-arụ informat na-anọ ogologo ndụ, enwe ụlọ, ha na-aka anwụ ọsọ, maka na a na-ekpewe ikpe ozugbo na mmụọ wepụ ndụ ha, maka na ọ bụrụ ihe eziri n'ụwa ka ọ bịara ịlụ. Ife ọbụla ị na-eme kpachapụ anya gị, tụsasịa nkụzi ma ka ị wenyere ndị mmadụ aka. Ma ngịwa na-anụ olu, ngịwa na-ene m anya na a na-ezi gị na-eweta infọmeshọn na-enye, asị gị na achọ ka ịjụpụtakwa onye a ihe ka ị mara ihe ọ ga-ekwu maka ihe a. Ije jụọ onye ziri gị, esi anya nakwa ihe o kwuru, ị mara ihe o ji infọmeshọn ahụ inyere ya wee mee. Onwe ha na ihe ọbụla emere onye ahụ, ma ọ ihe ọbụla dị ọjọọ eji infọmeshọn ahụ, even na bidogo na ihe agwa gị ji eme ime ya wee gaba n'ihe ha ji infọmeshọn ahụ wee mee, ama ahụ ị gbara wee mee. Ọkwa ọnwụ gị iwo na ndụ gị lee ife a na-echezi mgbe ị ga-arapụ ụwa, a na-ekpe gị ikpe na mmụọ, ọchị gị ga-ewere gị na nye ndụ gị efuo. Maka ndị mmadụ aghọtalụ, ndị na-aka anwụọ ọsọ bụ ndị na-agba àmà, ada na ogologo ndụ. Maka mmadụ ama ị na-agba ọnọdụ ka ndị some of ndị friends m ma ọtụtụ ndị mmadụ otu a ka ị ga-afụ na-ada otu ife ha nọ bụ ka a ga-esi wee sete onye a ka e yuzuo ka e wee nweta infọmeshọn, ka a ga-esi wee nweta onye a kere ebe ọ nọ, ka ife ọ na-eme a na-ezighị na-eme, a na-akwụ ụgwọ ụgwọ na-anara ego. Like one guy, Obinna, onye ihe ala na-acha atị na Facebook mgbe nwa a na-anata ya infọmeshọn, a na-akwụ ya ụgwọ. Ha buru ibu, ha ka nkụ ịnọkọta ijiri aka gị wuru ndụ gị si na ịchọ na onwezi iji ndụ gị eme. Otu aka ọ dị n'ụwa niile. Ụmụ ndị na-ebe ekirisi m na-emekwu na ka ị marụ na izi esigwe ndị mmadụ ji anwụ na bụ ndị na-agba àmà. Because ka a bịa jụọ gị ihe ka ị maka onye a, ka ị maka onye a, ihe malụ jụgoro onye a, kedụ na kedụ ihe na-ajụ maka onye a, ka ihe chọrọ iji eme. Ọ ka nsọ egwu na attachment lead to suffering. Ama ị gbarụ information ị give out bụ ife merụ dobe ego ọnọdụ ịnọ. Agwaghị m edo otu a ije mee ịnara ego ma wee gị gị mmanya, ịmazi ife ndị a ji ihe ahụ eme. Kpachapụ anya gị ka ị ghara iwe echi niile
bụ na ngwa ji aka gị. Ụfọdụ ji aka na-egbu onwe ha. O nwere ike pụtasị ya mmadụ onye gburu ya, ịma anọ ihe o metere na-egbu ya. Nkụzi m taa ka ị mara na mmadụ ịgba ama, onye ọbụla na-arị infọmat, ọ bụrụ na ị na-ege okwu m ịnọ ebe a, ma akwa na ihe ọbụla ị na-eme bụ ndụ gị na risk ị na-eteki na ndụ gị. Because mgbe ị megide metụ ndị agbụrụ ha na mmụọ na rank ha gbagotere, ndụ gị agaghị anọtekwa aka, and onwere onye ọbụla na-arụ infọmat na-anọte aka. Because iji gwa aka gị lee onwe gị, lee ndụ gị, maka ọ bụrụ ihe ịpụta n'ụwa ịbịa mee, onwere onye apụtasị abịa gbawa ama. Ị mara na onye ahụ na-achụta gị ihe a, ị mara ihe ọ chọrọ iji ihe ahụ wee mee, ma ịmakwa ihe ọ chọrọ ime, nna na ịmarọ, maka ihe ọbụla ndị a mete ga-adụ gị n'isi. Ọ bụrụ na onwe ọbara ha kwapụ, ị ga-eso ọdụ gị n'isi. Uche gị dị ya na onye ọbụla na-agba ama na-anwụ ọnwụ ike. Onye ọbụla na-awụ ezi egwu ji eme ihe dị otu a ka ị wetara ya mama jụọ gị nna nyewere anyị infọmeshọn maka onye a, ịgbarụ na-enye ezi ahịa na onye a ijọ gị na o nwere egonye gị mmanya maọbụ ọ chọrọ gị ego, ọ bụrụ ihe ị na-arụ. Echi niile onwezie ka onwe ka isi wee nwụ, ndị mmadụ asị na mmadụ gburu wa na ọgụ ji aka wee gbuo onwe gị. Uche unu dụpịa na ihe dị n'ụwa, agwa m na iwu na-achụ ụwa and ọ na-arụsi ọrụ ike. Ma ụmụ ọnwụ ike niile ị na-afụ bụ ụmụ ife a na-akọ ọsị ya, ị mara ama ị gbara, ị mara ihe i kwuru. N'aka m ji agwa gị mbọ ghọta onwe gị so that ihe ọbụla ị na-eme uche gị adụ ya. Tụsasịa nkụzi ma iwe nyere ndị ọzọ aka, maka na ọ bụrụ na ị na-agba ama makwa na ndụ gị enwekwa n'oge, na ndụ gị ị ga-anọzikwa ndụ gị ịma nnọkwa ogologo ndụ. Onye ọbụla na-agba ama ama nnọkwa ogologo ndụ. Ọ na-anwụkwa ọnwụ ike. Onye nchọ ka ịmụta taa, gba mbọ na-etinye nkụzi m n'ọrụ, na-ege okwu m nọ maka ọdịna mma gị. Daalụ.